otu ọla akpọrọ Rainbow Heritage Group bụ ụlọ ọrụ bụ kpo na oyoyo na iwepụta obosara na ebe ndị mmadụ ga-alụkasị ụlọ ebe ha ga-ebi abatakwa n'ime steeti a bụ Anambra na ebumnobi iwetara ndị Anambra na ndị nke na-azụ aka n'ime steeti a okpotokpo ụlọ bụ nke ha ga-akwụ ụgwọ ya ma biri n'ime ya. Onye dairektọ nye aka wee na-ahazi ihe otu a na-eme bụ Maazị Emeka Ọnwụcha bụ onye nke kọwara nke a na ajụjụ ọnụ bụ nke ọ zara site n'aka ndị nta akụkọ anyị etu ha si webata anya bụ nnukwute ụlọ ọrụ n'ọnọdụ wee kọwaa na nke a bụ na njikọta aka ọnụ ha na gọọmenti steeti ya bụ Anambra iji wee gbochie ya bụ iri mperi bụ nke a na-enwe n'ijikwa ebe a na-ewepụtara ndị mmadụ obosara na ịlọkasa ụlọ ma bụrụkwazị nke ga-enye aka ịkwụ na ya bụ ebumnobi gọvanọ steeti a nwere n'ime ka Anambra steeti bụrụ nnukwute obodo ọkụ na-enwure na ga-ebinwu ndụ bụrụ nke enwetazuru nso nso a. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri ga-ewetara gị akụkọ a. Dịka ọ na-ekwu okwu banyere ihe ha ga-eme ga-abụ ọpụrụiche n'ihe a na-emebu ebe a ga-enwe ebe obibi nyegara ndị Anambra ka Maazị Ọnwụọcha kọwara na ha arụbugo ụdị ihe ahụ na obodo Port Harcourt nke akpọrọ Reef Court Estate nke ọ kọwakwara na ha erechala ma ala ma ụlọ dị na ya wee nwezie mkpebi ịbịa na Anambra rụọ ọpụrụiche nke ga-aka Reef Court Estate nke ha rụbugoro na Port Harcourt. Dịka o si kọwaa, Rainbow Heritage Group bụ nke ndị nọ n'isi ya bụ ụmụ ikorobịa ise kpụ ọkụ n'ọnụ bụ ndị nwere akụrụngwa ga-eji wee mee ka ihe ọbụla gbasara ebe a na-enye ndị mmadụ ha ga-ebi bụrụ ọpụrụiche. Maazị Ọnwụọcha kọwakwara na ya bụ estate ga-enwe akụrụngwa eji enyere ndụ aka pụrụ iche gasị bụ nke gụnyere inwe ohere ịnọ na teknụzụ nke bekee kpọrọ ịntanetị, ezi nchekwa, ụlọ ahụike, ụlọ akwụkwọ na ebe a na-enete ndụ anya dịgasị iche iche ma nwekwa ọkụ latrik gbanyụ. O wee kpọkuzie ndị Anambra ka ha gbaa ọsọ ugbu a bịa nweta ihe a na-akpọ inwe ụlọ ebe obibi bụ ịgba ma kọwakwa na ha ga-arụ ya bụ ụlọ n'ogogo 3 nke ga-enye ha ohere ịdị na-akwụbiri ya bụ ụgwọ nwatakịrị ka e wee ghara inwe onye ahapụrụ na-enweghị ụlọ. Maazị Ọnwụọcha kwuziri na ịgbape ya bụ ịrụ ụlọ bụ nke ga-ewere ọnọdụ na nnukwu mmemme a ga-eme echi niile bụ Fraịde bụ mkpụrụ ụbọchị 29 nke ọnwa Disemba a nọ n'ime bụ ebe a ga-anọ na mee ya bụ na International Convention Center nke dị n'Awka wee kpọkuzie ọhaneze ka ha bịa sonye na ya bụ mmemme wee nwee ike nụta ihe ọbụla na ozi ọbụla ha kwesịrị inweta gbasara ya bụ estate akpọrọ Gulf Residency. Ọ kọwaziri na ya bụ the Gulf Residency bụ nke ebe a na-arụ ya bụ na Awka New City, Awka GRA nke dị ma agafecha International Convention Center ma ị na-aga Amansi site n'Awka. Abụ